Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abụkwazi m dịka nsi kọwa na ọrụ anyị wee gbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazi onye nchụaja. Ọkwa dị mkpa, echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido na July 6th. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ị forward ya 3 prayer request, then eme donation of token to the account. Ọ bụrụ na ị na-esonyeburu anyị na ya mgbe ịmadogo ya bụ akaụntụ, ọ bụrụkwado na nke a bụ izi na anụ olu m, chat ya na WhatsApp 08057837672 ka nye gị ya bụ akaụntụ ị ga-eji wee sonyere anyị na aja anyị na-achụ for 14 days. Achụcha anya bụ aja egbu ebu wee mesara aka. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja ịdị ude n'isi ndị enyi anyị and friends all over the world. Dịka anyị si ekwu n'ọrụ anyị na-alụ, ezughị oke ọbụla ma ọ bụ distansị n'ebe ebara ya n'ihe anyị na-alụ, maka na ọlụ mmụọ. Aja na-ebuli mmadụ elu, aja na-achụgburu n'onwe m, ndị mụ na ha so wee bunie m elu. Onye bụ aja ka anyị si ka igwe ndị mmadụ na-esonye na anyị na ya bụ aja anyị na-achụ kwa ọnwa. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then ọkwa ọzọ dị mkpa bifo anyị gaba n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ, echefukwa na 29 bụ Wednesday bụ ụbọchị anyị wepụtara anyị ga-eji wee appreciate our friends and well wishers. Ndị enyi anyị enwe ndị ga-abịa ọkụ ya present. Ya nwata nwaanyị nwere fractured bone ga-anọkwu ya ụbọchị ahụ, na ndị enyi anyị ndị ọdụ friends na ndị ụwa na-atụ n'ọnụ. Ndị a bụ ndị anyị ga-elota n'ụbọchị dị etu a. O nwere different packages anyị ga-enye ndị mmadụ give away iji wee say thank you so far. Then ka bụ ihe kwesịrị ịma. Then ụbọchị anwa anyị mesịa ya, ihe niile ga-emekwa live. That day we will be streaming live from our Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Onye ahụ my Facebook page name. Ọkụ ya bụ my YouTube name, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ị ga-ejikwa chọta m na YouTube. Then ọkụ ya bụkwa the same name anyị na-use na all our social media platforms. Echefukwana, ọ bụrụ na ị chọrọ ka agbalụ gị afa miri emi ma ọ bụrụ ọrụ mmụọ, chat na WhatsApp 08057837672. Nyewa bụ ihe ị kwesịrị ịma n'ọkwa ka anyị ji bịa ụbọchị taa. Then ọzọzi iwe ọkwa ọzọ anyị ji maka ewe bịa bụ Ifeọma. Ị kwesịrị ịma n'ọnwa Julaị abụ ọnwa aṅụrị ka ọ bụ. Ya bụ aja ga-ebido na July 6th. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ iwu nke Chukwu nke 9. Ga-enwe n'alụ ọkụ mmadụ ibe anya ukwu. Don't be envious about or jealous about your neighbor's progress or properties. Never you covet your neighbor's wife, his servant, his mates, anything that belongs to him. Inwe na-anya ukwu n'ebe ọkụ mmadụ ibe gị nọ, maka na o ji mmadụ na ji onwe ya. Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Mana before anyị gaa n'iru na ya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ iwu nke Chukwu nke 9. Enwe nara ọkụ mmadụ ibe anya ukwu. Don't be envious about another person's progress or whatever that belongs to him. Mana before anyị gaa n'iru,
I got egwu. In our join here, I share the links to your friends and well-wishers. Can you your egwu? I egwu 1 or 2 tracks of egwu anyị. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Ugochi tubelu na temple owns all the rights concerning this music. Egwu anyị ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo wepụta anya bụ egwu. Agwara nga na mbụ onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọnya bụ egwu. This is our first album. Very soon anyị ga-ewepụtakwa na video. Ọ bụrụ na anyị pụta na video, anyị ga-echekwa na our YouTube channel. And echefukwana na Ugochi tubelu na Ugochi tubelu. EZE-ANA Ugochi tubelu. Oraifite nwere ọdịnala temple. That is it. EZE-ANA Ugochi tubelu ọdịnala TV. Yes, ọ dị. Create gear. Very soon I ga-ebido na-post some content na ya bụ video na ya bụ TV. Ya gazie ka anyị yọrịzie na egwu.
na-arịọsike na-ebereke n'anya ịmọnọ ọnọdụ nke dị elu. Chukwu-okike ka m guzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ m n'anya ịmọnọ ọnọdụ nke dị elu. N'ụbọchị ogbumana agaghị ayọ ọnọdụ nke dị elu. Ebe ka m guzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu ọnọdụ n'anya ịmọnọ ọnọdụ nke dị elu. Chukwu-okike ka m guzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ n'anya ịmọnọ ọnọdụ nke dị elu. Ebube juru ga-arụọ chike mmadụ ochie. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike mmadụ ochie. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike ndị ọgọmmụọ. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike nna nna ya. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike nna nna ya. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike ndị ọgọmmụọ. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chi na-eme mma. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. N'ihi na ebube dịka uwe chi na-eme mma. N'ihi na ebube dịka uwe mgbagha adịghị ya. N'ihi na ebube dịka uwe chi ndị ọgọmmụọ. N'ihi na ebube dịka uwe mgbagha adịghị ya. Osimiri adatata chike nna ya. N'ihi na ebube dịka uwe mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike ndị ọgọmmụọ. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike mmadụ ochie. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike mmadụ ochie. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Ebube juru ga-arụọ chike ndị ọgọmmụọ. Ebube juru ga-arụọ mgbagha adịghị ya. Okwukwe m dị n'ime ụlọ chike nna nna ha. Okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Chike nna nna ha. Okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị chike nna nna m ha. Okwukwe m dị n'ime gị onye na-eme mma. Chike nna nna ha. Okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị chike nna nna ochie. Okwukwe m dị n'ime gị chike na-eme mma. Chike nna nna ha. Okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Thank you.
Chicken and like her, Ogbuefi EZE-ANA, Nile Mema. Chicken and like her, Ogbuefi EZE-ANA, Nile Mema. Chicken and Namha, Ogbuefi EZE-ANA, Nile Mema. Chicken and like her, Ogbuefi Chicken Dingochie, Ogbuefi chicken Emma. Chicken Nanaya, Ogbuefi chicken Emma. Chicken and like her, Ogbuefi EZE-ANA, Nile Mema. Chicken and like her, Ogbuefi EZE-ANA, Nile Mema. Chicken and Namha, Ogbuefi Nile Mema. Chicken and Namha, Ogbuefi Nile Mema. Chicken Dingochie, Ogbuefi chicken Mema. Chicken Nanaya, Ogbuefi Mema. Chicken ka anyị dọbiri na ebe a ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwara n'oge awa nke eziokwu nke ọmụnwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Anyị sị ka anyị yọrie obere egwu n'oge awa nke eziokwu. N'ụbọchị taata bụ Sọnde, ụbọchị Eke. A sị na ihe ọma ga-emere anyị, na anyị ga-ejere obodo, na anyị ga-anakwaziri obodo. A sị m onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m onye chi ihe anyị ji wee nọrị anyị nọgbu onye ana ndụ, onye chi ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye ana ndụ. A sị na anyị ga-ejere obodo, na anyị ga-anakwaziri obodo. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị obe ka ụwa were anya ha wee fụ. Ee, a sị m na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. A sị m ihe anyị ga-eri bịa, ihe ya eri ya bịakwara. A sị m onye sifere anyị na-atụ ufere, a sị m na ufere ya amapụ ya ọnụ. A sị m na ihe ọma ga na-emere anyị, na ọkwanụ ndụ, na anyị ga-adị ogologo ndụ ka nka, maka na ndụ bụ isi akụ. A sị m onye si anyị nwụọ onye anwụọ ka anyị ji akwụ ya. Ise aka mbụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, onye isi nchụaja na Ugochi tubelu na temple, bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, anyị amaghị ọkwa mgbe anyị bidoro. Isiokwu anyị bụ iwu nke Chukwu nke 9 ga-enwe n'ọkụ mmadụ ibe gị anya ukwu. Yes, ịdị na jealous, inwe na envy against another person's wealth or success. Isi na ka ịgbawa mmadụ aka n'ime wurie
narị ya ihe wee oke ya. Esi n'aka iwere oke dịrị mmadụ ibe gị, esi n'aka ị nara mmadụ nwunye ya, esi n'aka ị nara mmadụ nwa odibo ya nwoke, ma ọ ka ị nara nwa mmadụ nwa odibo ya nwaanyị, maka na ike dị gị n'aka. Ma ọ isi ka ị gbawa mmadụ aka were ihe abụrụ nke gị maka na ị karịrị ya. Chetakwa na efi na-nwere ọdụdụ na chi ya na-achụrụ ijiji. Isiokwu anyị ji bịa wụ ihe dị n'akwụkwọ Exodus chapter 20 verse 17. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Echefukwara na nkọwa anyị kọwagoro sofa. Anyị na-abịazi ịchịkọta iwu nke 10, the laws of nature, the laws of the Most High, the earthly manual. Iwu Chukwu-okike nyere mmadụ nọọ etu mmadụ ga-esi wee bi ndụ n'ụwa ka o wee bara mmadụ. So whenever you are living against these natural laws, natural principles, what it means is that you are playing against the rule. You are moving against the clock. Therefore, you are calling for anarchy. You are calling for catastrophe. You are calling for tsunami in your life. There is no way, whenever you move against the natural laws, there is consequence, severe consequence for moving against the laws of nature. Never you plan evil against your fellow man. Because before you will be able to convert another person, your neighbors, whatever, you must hate the person first. You must be jealous about the person before you can even think of taking away what rightly belongs to him or her. Like I said, the 10 commandments is for we human beings the manual of earthly governance, so that there will be harmony on earth. That is what the Almighty expected us to be doing. That is what the Almighty expected from us. The Almighty expected we human beings to be living and playing according to the rule, so that this world will be a better place for all of us. But because whenever you play against natural laws that governs the universe, whenever you are not living according to the laws of nature, believe in me, you are going to crash with the natural principles. God Almighty, after creating the entire universe, He gave mandate, the standing order, that whatever any man sow, so shall he reap. And He said in our Leviticus, I think from 17 to 20, the Almighty, that now any human being that keeps His laws, mana onye ọbụla tinyere onwe ya in total disobedience na-eme onwe ya onye ilo nke Chukwu. Ọ sị na onye na-etu a na ya ga-cost the person's land there. Do you know what it means if God or the entities of power, elemental beings, curse your land? Do you know what it means? It means that your land will never be fertile again. It means that, because I used to tell you that it's the land that blesses. Anna, you are marching on top. It's what blessed. Ọ bụrụ na na-agọzie gị, ị bụrụ onye agọziri agọzi. Ọnya bata na agwa ndị mmadụ, ị na-ekwubi okwu na aja na be nna gị, ị na-ayọ ndị ichie na ndị nwe ana. Maka na ana dị isi mmụọ, isi ha na ana ngwurube nna ya na nwa Chukwu wuru oyi na onye gbo kwado n'ọkụ. Because you need the mercy of the land there. You need their blessing. Ka na-agọzie gị. Ọ
onye akpatara ndị nna nna anyị ha achọghị imede ihe gbasara mmụọ agbapụ akpụkpọ ụkwụ ka onye a wee assimilate ya the energy, the radiation that comes from the land. So when your land is cursed, everything around you is cursed. But there is something, there is hope. If you are seeing yourself, you have once, one thing you must do first is one. Make sure you are not making yourself an enemy of God. You can only make yourself an enemy of God by disobeying the laws of nature. Because over now one do kobia na New Testament. Jesus do kobia said, if you love me, keep the commandment. So the only thing the Almighty is expected from you is keeping His laws. Let me ask you one thing. If you're a father, you have your own kids, your children, and you gave standing order in the family how things should be, and your children keep defaulting, not by mistake, intentionally, vehemently they refuse to keep those laws, how will you feel? I'm asking you, yes, as a listener, if you gave standing order on how things should be, on how the family should be run, or maybe you are an MD in a company, and you gave standing order how things should be, and you now find out that your subordinates, your staffs, keep on defaulting without break, how will you feel? You will feel neglected, right? You will feel neglected, right? Then you will feel insulted, right? You will feel that they intentionally disobeying your orders, right? Totally, you will never be happy, right? That is exactly what is happening before we and the natural laws, the Almighty. So if you want to receive the blessing of the Almighty, try never to long or send negative energy. If you don't like what is happening to you, try as much as possible to live a good life worthy of emulation. Never you envy another person. Don't be jealous about what is happening to another person. You know why? When you are not happy when good things are happening for others, how do you expect your own to come? There is no way he must be happy. He must be grateful to the Most High. Chukwu-okike. You might be jealous around you. For na Chukwu-okike gosiri nebo gị were ihe dị mma chọọ ya ma nwere ike nye ya ọmarịcha nwaanyị. Ihe onye na ihe onyinye si n'aka Chukwu abịa. You can only long, you can only ask, you can only wish that good things of life comes your way. But is it entirely in God's hands, the entities of powers, to grant your wishes? So whenever you see your fellow man, your neighbor, that goodies are coming his way or her way, the only thing that is expected of you is to be happy with him. You can call it good wife, you can call it good husband, you can call it goodies of life coming to your neighbor. Be happy for once. It's only by being happy, that the Almighty will remember you. When you see
that you have done something good, like how I normally do my thing. If for any reason I'm remembering one person, showing the person love and care by giving helping hand, and maybe you are standby, you are not the person that actually benefited with what I'm giving the person, and you express happiness, I will remember you as human. Talk less of the laws of nature, the laws of justice, the laws that is in charge of sharing everything equally and in harmony. Retributive justice of the Most High. Chukwu-okike nwere onye Chineke fụrụ n'anya iche ma ọ bụ atụ iche, kama na o nwere ihe mere ede ji wee bee nwee. That your fellow human being, your neighbor, is successful in whatever he lay hands. Ihe ka ọ kpatara ya bụ because of what he or she have done in the past. That's why in return, nature is blessing him or her. Be happy with him or her. And then as ya ezumezu, kere ebe dị emeta ọfụma. Nke bụ eziokwu bụ na onye nebe onye na-achị ọchị anya n'iru, ịma ama mgbe iji bido chịba nke gị. Ịghọtara ya? When you are happy with what is happening to your fellow human being, believe in me, you will not even know when goodies will start coming your way. Because you choose to identify with good things. And believe in me, good things will locate you. But whenever you are frowning, and when any good things happen to your neighbor, believe in me, you can never reach you. Because you detest, you don't like, you hate good things. And for the fact that you hate good things will never find their way towards around you. Do you know that there is spirit behind money, spirit of money, spirit of mama? Yes. There are some certain things you will be doing in creation. You will fall in love. You will be attracted with the spirit of mama. And the spirit of mama is in charge of wealth. But the number one thing you must do is one, never you envy your fellow human being. Is a darkening energy. See envy, see jealous. They are so bad. Sometimes don't go at your money. Even a jealous person, they want envy, a passing. Because when I passing, when you keep mother, because able mother I don't like that before you go money and we can put your body on. There is no way you can kill somebody you love, genuinely love. But for the fact that you hate the person, so before you commit murder, hate must be replaced. So there is no difference between somebody that is over jealous, being jealous, envy, and the murderer. You understand? So if you don't like what is happening to you right now, what you should start doing is being happy with whatever good is that is happening to your fellow human being. Do you know that some people are so jealous that whenever they see somebody that is very successful, they will target Ogbuefi. They will target Ogbuefi. That does not mean that God cannot bless somebody genuinely. But we are living in a world that whenever you are successful, people will envy you. But I can tell you, if you're a type that normally jealous or you're envying somebody, believe in me, these two factors is the darkening energy that will even hinder your own progress. Don't judge so that you will not be judged. That is the message I have for you today. Never you try in any way to take what belongs to another person forcefully, because it will never help you to go far in life.
Make sure you always rejoice when good thing happen to somebody. And no matter what, don't try to be jealous of your fellow man. Maybe he like his wife, he married to a beautiful wife, then you are trying to see how you can do to say bad things about the man in order to take his wife. It's wrong. Because garbage in, garbage out. Whatever you sow is what you reap. Ekworo na anyukwu can block your way. It could even be a problem that will cause your prayer not to be answered. So if you want good things to be happening to you right now, what you will be doing is this. Make sure you have a good heart. Make sure, because that is the only way you can attract goodies to you. Have pure heart. Never you plan evil against your fellow man. Never you try to take what belongs to another person forcefully. Rather, whenever good things happen to your neighbor, thank the Almighty. Pray to your Ismezu to grant your heart desires. Believe in me, whenever they are convinced that you have sown good things and you deserve goodies, naturally goodies will come. Your destiny helper will come. Somebody that will be of great help to you will come. And your door will open. Your door will open. And nobody will take over what belongs to you. So learn from this 9th commandment that there is no need, there are no point of envying another person. Makana, when you are envying another person and wish another person evil, you are sowing evil. And whatever you sow will flow back to you, the originator. If we can apply these things in our daily lives, this world will be a better place for all of us. In the next video, to Sari and Dozo, no one case you I have the gospel truth. The only way out. Always try to live a pure life. Have a good heart. That good heart you are having, we attract goodies. It's just a matter of time. In the next video, to Sari and Dozo. No one case you I na Bianis in Jedebe. Ọnwa ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzigo gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send alụ message 08057837672. Then nke ọzọzi bụ eche watch m na YouTube nkụzi anyị na-akụzi. Anyị nwere over 400 videos lectures we have given so far. Jee Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Nwekwara ike watch some na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Na-echa video atụsarị ya ndị ya dị ụnụ. Anyị amakwa ụkwụ na ana ka anyị yọrọ obere egwu before anyị sisi ụnụ bye bye n'oge awa nke eziokwu. Ya gazie nọ n'ọfọ. You
Ai ba pugo kwe gwa ha we chiko agazienụ a sị na ihe ọma ya emere anyị ga-ejiri obodo anyị ga-anakwaziri obodo. Daalụnụ, inecha vidiyo atụsara ya ndị ọzọ. Ya gazienụ n'ọfọ.